ụmụ elu ụwa ọ bụ mmadụ ka a na-aya ikwu na ibe m anyị na-aya gịnị ye agbata obi m anyị na-aya gịnị ye na ekwensu na-akpa ike na ajọ mmụọ na-akpa ike na arụsị nwa na-akpa ike weta ọkụkọ kpụta ewu weta egbe na-ekpụta ebile onye ahụ ọ bụ onye asị m onye ahụ ọ bụ onye ị maara ọfụma ọkwa ya ga-eme gị ihe ọkwanya ga-eme gị ihe ezigbo enyi gị ọkwanya ga-egbu gị egbu ezigbo oyi gị ọkwanya ga-eme gị ihe ikwu na ibe m anyị na-aya gịnị ihe anyị na-aya gịnị ihe onye ahụ ọ bụ onye asị m onye ahụ ọ bụ onye ịma ga-eme gị ịwa onye ịma ga-eme gị ịwa onye ịma ga-eme gị ịwa onye ịma ga-eme gị wayo wayo ọwụ onye ga-eme gị ya 419 ọwụ onye ga-eme gị ya onye ịma ga-eme gị arụ a na-eme eme ọwụ onye ga-eme gị ya edebe were ọ bụ onye ga-eme gị ya onye ịma bụ edebe were onye ịma bụ ọtọ ma egbu m ọ bụzi onye ka a ga-akpọzi enyi ọma ọ bụzi onye ka a ga-akpọzi ọyị ọma eziokwu mmadụ elu ụwa na-atụ ụjọ ikwu na ibe m anyị na-aya gịnị ihe anyị na-aya gịnị ihe agbata obi m anyị na-aya gịnị ihe onye ahụ ọ bụ onye asị m onye ahụ ọ bụ onye onye ahụ ọ bụ onye ndị Imo steeti ha kwuru okwu wee sị ha sị na ọ mara mmadụ na-ejegbu ya eziokwu ma ọ mara mmadụ na-ejegbu ya maka ịgawa agawa ndị iro soghị n'azụ ịlawa alawa ndị iro soghị n'azụ akpịrịkọ gbara ozu omume gị na-atụ ụjọ ya gawa anyị nọ na Pro Touch Studio nse nwayọ onye ịma ga-arapụta gị onye ịma ga-arapụta gị mmadụ ụwa na-atụ ụjọ eziokwu eziokwu mmadụ elu ụwa na-atụ m ụjọ ikwu na ibe m anyị na-aya gịnị ihe anyị na-aya gịnị ihe onye ahụ ọ bụ onye onye ahụ ọ bụ onye na-echeta ebewe ọwụ onye ga-eme gị ya echeta akwawa ọ bụ onye ga-eme gị ya onye ịma ga-enye gị nsị onye ịma ga-eme gị nsị eziokwu onye ịma ga-eji gị ụgwọ akwụ akwụ ọ bụ onye ga-eji gị ya ụgwọ akwụ akwụ ọ bụ onye ga-eji gị ya ụgwọ echeta ebebe ọwụ onye ga-eji gị ya ụgwọ echeta akwawa ọ bụ onye ga-eji gị ya onye ịma ga-eji gị ụgwọ onye ịma ga-eji gị ụgwọ ife onye na-eji ụgwọ do biko sọ ọnya nsọ ife onye na-eji ụgwọ gị biko sọ ọnya nsọ o jide gị ụgwọ na nke gị gwụrụ agwụ o jide gị ụgwọ na nke gị kpere ekpo ọnụ onye na-eji ụgwọ na-asọ ka mmanụ aṅụ ọnụ onye na-eji ụgwọ na-asọ ka mmanụ aṅụ ọfụ gị n'ụzọ were ọsọ banye ọhịa ọ bụ ọfụ gị n'ụzọ jiri ọsọ banye ọhịa ịbịa ya ụgwọ n'ụlọ oshi azụ na ọgbalaga iji de ya n'ụzọ buru akụkọ wee bịa ọkọwa akọwa akọchọsị gị bịa kwa echi ọkọwa akọchọsị gị bịa kwa echi ịbịakwa echi nyasị gị bịa kwa echi ịbịakwa kwa echi nyasị gị bịa kwa echi jei onye arụrụ ala nweji ụgwọ ajọ mmadụ nwa ajọ mmụọ ajọ mmadụ nwa ajọ mmụọ ala adịghị mma ọ gịnị kpatara ya ala adịghị mma ọ gịnị kpatara ya ọkwa mmadụ kpatara ya emesi ike mmadụ akpọwa ekwensu emesi ike mmadụ akpọwa ekwensu ekwensu ọ gịnị bụ ekwensu ekwensu ibu na ube ekwensu
gwazie nu mo kosi ade ife ekwensu gwazie mo kosi ade ibu ni ibe anyị na ya ngini ye agbata obi anyị na ya ngini ye ndị obodo anyị na ya ngini ye onye ahụ bụ onye asị m onye ahụ bụ onye ụmụ elu ụwa anyị ga-eme uwe ole ụmụ elu ụwa anyị ga-eme uwe ole ụmụ elu ụwa anyị ga-eme uwe ole ekene na ihe nwa mmadụ mere ibe ya ekene na ihe enyi mmadụ mere enyi ya mmadụ gwara enyi ya n'anya ga-eje ahịa n'oru n'isi ụtụtụ n'anya nwa ga-eje ahịa ma wee kọta anụ na enyi nwoke wee lawa o wee lara ụlọ wee jekwula anụ o wee runu n'abalị akpọrọ ndị ochi bịa o wee ru n'abalị akpọrọ ndị ochi bịa kpọkpọkpọkpọ ọwa onye na-akụ kpọkpọkpọkpọ ọwụdo onye na-akụ ha si ya meghe ụzọ na ha nwa bụ ndị ochi Anaebuka na-ekwu ha gbawa ụzọ bata wee tiche nwoke ihe wee kuru ego wee lawa nwoke wee tiwe arụ ememe nwoke wee bewe arụ ememe arụ ememe n'ụwa arụ ememe amakpa m na ọyị m nwere ebe ọyị oke ama m na enyi m nwere ebe enyi oke oke na-ata m azụ na ngịga onye na-eme enyi marụkwa ka isi eme enyi eziokwu omume ụmụ ụwa na-atụ ụjọ enyi ụmụ ụwa na-atụ ụjọ omume ụmụ ụwa na-atụ ụjọ anyị na-aya ngịnị ya anyị na-aya ngịnị ya onye ahụ bụ onye asị m onye ahụ bụ onye ịlụ nwaanyị dị mma na ndị mmadụ a na-ebe igote moto gbara ndị mmadụ a na-ebe ịrụkwa ụlọ dị mma na ndị mmadụ a na-ebe ịgawa n'iru na ndị mmadụ a na-ebe a ga-eme ụwa gịnị wee metụ ụwa mma a ga-eme ụwa gịnị wee metụ ụwa mma ndiko eriko kụwara m egwu abịa ma gbawa eriko kụwara m egwu abịa ma gbawa egwu abịa na-asọ m ụsọ egwu abịa na-eme m aṅụrị egwu abịa na-eme m aṅụrị o nwere mbọsị nọ na ba ha na-eri ife o nwere mbọsị nọ na ba ha na-aṅụ nkwụ were na-aṅa ntị ma egwu erika na-aha were hapụgo oriri wee jezọrịba egwu were hapụgo ọṅụṅụ wee jezọrịba egwu ma ndị na-aṅụ nkwụ ha niile zọrịba egwu ma ndị na-ere nkwụ ha niile zọrịba egwu dị onye na-ete nkwụ hapụ nkwụ bịa gba egwu dị onye ọrụ ugbo hapụ ọrụ bịa gba egwu ụmụ elu ụwa na-egwu ka m ji eme ọjị ụmụ elu ụwa na-egwu ka m ji eme ọjị chifu Ogbuefi chi nwata kwa ka onye ọma nwa mụrụ na mma erika ekele gị aka kpatụrụ abịa ji wee kwuo okwu aka kpatụrụ ogene ogene ha bụ ọnụ egwu abịa na-asọ m ụsọ egwu abịa na-asọ m eleghe mmanụ aṅụ ajọ mmadụ wee mechie ụzọ shimpio ajọ mmadụ wee mechie ụzọ shimpio okwu a na-asa anya ọ naghị ebi gbogbo akpa aja ahụ ọgụ n'anya oge erubele adaeze ịgba isheki enya adaeze ịgba isheki enya achara ugo ịgba isheki enya elebu ukwu egbu egwu ịgba isheki enya onye nsila ji etegwe onwe ya aja n'ahụ onye arụrụ ala etegwe onwe ya pọtọpọtọ ajụjụ ajụrụ onye iro maka mụ onye iro gwara ụmụ ibe na ma ngwo chonchonchoro chonchoro choncho